Cultural Organization, USA, comprised of New Muslim Indian in America. I work over West Canada, I work in the old. You miss up on it, you know, like this. But if I remember Monica, I don't know America. I was the second OYG, so I should be on the festival in America. I went to Caribbean, I know, I took you go out there with you. Chief Dr. Children William Madu of the Woodus, secondly, Audio Festival of the USA, presented by Odosi Cultural Organization of USA Inc., September 2nd, 2017. And the Ibrahim, teamwork. Those who I do for the America. People opening each year, every each year, America, and they will go for a past president. So, also I do come Johnny Walker, Blue Biko. Because announcement so that's the whole time away from the world. You know, community. Oh, no worries. I love San Francisco, Chicago.
nọ biko nkịta ana m akpọ Obosi Progressive Society Houston onye ga-represent mmadụ n'etiti a bụ nwanne nwoke Emi ọdụ maka olu Obosi makọ anọ ide mmiri makọ anọ biko mụnwa bụ Emeka Oyamadu from Houston Obosi Progressive Society Houston mgbe Ologbo Obosi nye anyị wetara invitation obi bụ asa aṅụrị anyị wee na-akwado before ife edo ofu nwoke nwa na-akpọ hapi wee tokwu anyị na Houston wee buru mmiri wee saa anyị wee tochite ebe niile mana ka osi na-adị akara m arụ wee bịa so ndị mụ na bayi wee bịa bụ ndị eji eje mba oke osisi ex-president Idemmili na current president Chief Anụna mana ife na-ebu na for ndị na-amarọ Obosi Progressive Society bụ the first Obosi meeting na America and achọrọ m ka ndị niile n'okpukoro Houston nọ na OPS wee jebe ọrụ oyibo ka ha bịa join ahịa ndị New York biko ọnwa onye ọbụla na-aba mana obi bụ OCA New York biko America ebe anyị Obosi onye ọbụ onye fọmụ OPS na Houston OCA New York biko pụta ọ bụrụ unu ready and also Obosi was founding member OPS ama na anyị achọghị ikwu ọgwụ nụrụ nne mana ndị New York biko before nye ebe anyị Obosi presentation a ka ọ mee afọ ka nke n'odogwu Obosi maka na before ọbụla odogwu Obosi 1993 ya na oriakụ ya si Chicago wee bịa Houston wee gbaa akwụkwọ gbasịa akwụkwọ ndị Obosi Progressive Society ọkwa ọzọ afa ndị nne agbamakwụkwọ wee gaa ọfụma so na ọ masị na-aba ka family fa bido so by that babụ ndị New York biko bịa OCA New York biko bịa ụlọ ekele ihe gịnị ihe obi wee bụ unu na unu na-ebe alụfe ekpere mgbe mmiri dị na beba ụkwa gbadata unu ya anụ olufa biko New York OCA New York after them ọ bụrụ ndị Washington DC Osaga Obosi sons and daughters of Washington DC New York ndị host na-enyekwara ogologo oge anyị nwere time OCA New York anyị na-eche unu biko ndị Dallas biko pụta Obosi Foundation Dallas biko bịanụ nkịta Obosi Foundation Dallas biko pụtanụ ndị Houston ekelekwa m ụlọ afọ na ka esi wee kwuo n'eziokwu na Houston ka a nọ wee gba akwụkwọ ana ya biro Houston mgbe anyị gwa nọọ maka nwanne m nwoke ndị Obosi pụta ndị pụta ọdịda Obosi na wee nye wee pụta na ụlọ emekọrọ ife ọdụ ego na afọ
otu osisi dị na eze nwanne na ekpere kọmputa niile dị na eke kapasiti zituo na ọ na-arụkọ ihe na nwata na ụlọ ọrụ ozi na akwụkwọ biko nụ ndị New York ndị New York nọ n'ọgbọ New York ndị New York ekele m ụlọ anyị wapụrụ Obosi Community Association of New York. That's right. And Jesse. Pennsylvania. I'm telling them. Yes. So, I went here. I before they met Ibrahima, this is the second EYG in America. And all the Ibrahima know, before I called to Boston, I called to people. Then they pretend me. I was in another young fan for that. Oh, many times you were there. Oh, people are saying, oh, Papa, no. Idea, Obosi Foundation of Dallas. In New York, na New Jersey, keleka mụlọ, ọ bụ special group for me. Maka na ọ na ọbụla nwanne m nwoke ndị ọzọ mba na ofu ebe. Wee na-ekele ụlọ, abụ m
associate member of the board. Raul is in there. Raul is here. Okay, I'm not in my deal. All the world, I can say, is on that one. Biko Obosi Foundation Dallas. The big D. Dallas. All and the team on Amara Babor. Cowboys. team, all cowgirls come out with. I didn't million return a million on the Ginado. Oh, come on. Because if you have to say, I'm gonna be Obosi sons and daughters of Washington DC. People, Biano so on a baba good about go. Come on, them on Dallas alone. Dallas for war. I can have a Washington, Disneyland, very next year.
I live in the Ogosi Sons and Daughters Association of Washington, D.C., Virginia, and Maryland. One of us have to go back around. I want to go there as a day. JJ. I don't know if I although people are flying and I go on a deputy, on a sign, and the Bible with the invitation here. On your own association, I got your fear. I remember the media. Although, if you have media, I am you promote culture on us, so why are so if you have a go all you going to do is you promote culture on our side, so people out of number. You see there, Dalo, to me, I goes in my. Because I need to follow Jesus Christ upon my. Because as I hear in car, you will not go to a minute. You are now Dalo na bono bo isi yara tata bono na Washington. Dalo na. Kuna kukula Trump. The blind school. The blind school. All the blind school. Although we are so blind. Yeah.
school. Thank you. Thank you. Chief Odogu, I hear Kennedy Koma. I hear Kennedy Chinkana. I will be here now and so actually, I will Bethesda Home for the Blind. I see Lagos State weather. I done for program National Federation of the Blind Conference that has been taking place in the United States. So I will know if you name I see I got Kelenani. Yeah. Yeah. Nanda also. I see you go. Kawai Chiperuno Hera. Marano Mumia. Ukenada Huzo. Based in Lagos State. I know Chipodogu. Biko Yobini Kilo Debani. I need the 23. They do entrance examination to the college. But due to many of us have been rejected and abandoned. Most of us are orphans, and society have rejected us. We couldn't be able to be in the college. We are actually looking for help because most of us have written this examination for 3 consecutive times. We were unable due to our orphans. So we are pleading to Odogu and some other reputable Nigerians, good-spirited Nigerians, to assist us, to adopt us, so that we will not actually be blind for the second time. Yeah. God bless you for helping us. God bless you. God bless you. God bless you. Ụfọdụ n'ime ụlọ ekekara ala Igbo mana ndị na-alụ ọwazalụfa otu ndụ si wee bịa anyị na-ekele ndị na-ekele ndị na-akwado mana anyị na-ekwu na mgbe ọbụla anyị nwere ife anyị chọrọ ime n'ụlọ na anyị ga-elote ụlọ na-ayọkwa ndị n'ebe a ọnwa onye nwee mmụọ iyi elu ndị nọ n'ụlọ aka Kedu maka na afụrụ ụzọ bụ ife fịa arụ mana unu zikọ na ọ bụrụ na mmadụ kwuru ise emerụ na ahịa karịzikwa ọ kwesịrị ime ahịa na-edebe na-edebe na-akwado ụlọ otu esi n'ike mgbe ọzọ na-abịa ụlọ ya na-ete n'aka mma ya ezi na-abịa zie ozi wee kwado ife ụlọ na-ebe na-ayọkwa ndị na-ebe a ka ọ kwado ụlọ alụba n'ọnụ ụlọ na-anọkwa ọ na-ya anọ ọfụma n'otu klaasị bụ biko o nwere ndị na-ajụ m sị ka ekapa ga-esi were ichiwe ụlọ ndị chọọ inye aka ka ekapa ga-esi were ichiwe ụlọ ọ nwekwa onye ọbụla chọọ na o nwere kaadị enyere n'ebe a otu ga-esi wee richipụ nwụfa biko onye chọọ irichipụ ya biko ya gwa ka abịanụ na anyị na-eweta mọ ahụge mọ kaadị onye se pikchọ ya na-ebi ya onye se pikchọ ya na-ebi ya biko ndị the Friends of Odogwu the Friends of Odogwu biko na anyị na-akpọ unu ka unu gbagote kịta the Friends of Odogwu
nwaanyị dị ime onye ọbụla mee ka ọ ya eme ka ọ pụọ maka na nwaanyị adịbe ime ime ọmụmụ Microphone. Nwanne ya nwoke bụ ezigbo ọyị nwoke si ozi n'usi ya. Ọ bịa nwụrụ maka na o nwere ọdachi dachiri ya. Dọbara nne ya rapụ. O wee sị m were mmanya nye itinye n'ife ị na-eme. N'ife ị na-eme dị ya mma. Na ọ bịara ọmana uche ebe. Ndị be nwe obi wee na-asịkwa gị ị ga-arụ n'ife ị na-eme na ọ dị anyị mma. Odogwu gosi daalụ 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 nọ iru ekele nọ na aghọta ọsa na akụkọ abalị ọkụta bụkwa dọk nne dọk daalụ Odogwu gosi ka a bịa zụkwa ọnụ obodo gbapụkwa ọnụ ready?